eso na eke na ọra ndị ichie si na ngwurube na nwa abata ebe a otu mmadụ aghara agbụ ọya bịa weta m ihe mmadụ kọta iweghara eje mekọsi nke gara ahụ otu m ogene bụ ya bịa ogene ebe anyị sichake n'ọrụ akwụkwọ na ọ na-abanye na n'isi ya bụ Chukwu Amaka oke ifo ọnụbụ ndị ichie be nna ya bụ ndị ichie bụ oke ifo na ndị ichie ọra ndị ichie si ikwu nne nọọ ifo ka ọ na-esi lu ụlọ ụlọ ka ọ bụ o metere mmezi ka ọ dị ayụ anyị na-ayọ na ayọ mgbịrịgba amakwa n'ezi na-atụ egwu ọ ya na-ara ka mgbịrịgba na-ara ka igwe ọkụ ndụ adị na n'ihu enyi ya ọkụ ka anyị mụnyere ọkụ ka ọkụ ya na-enwu na mbịa ihe dị ọcha ya na-elu ya ka ihe dị ọcha ya na-ejiti n'ọrụ anyị kwuru ọkụ ya na-enwu ọkụ ya ara anyụ anya na-arụrụ anyị na-ewe unyi na-ewe n'iwe n'elu na itinye igwe ihe igwe ka ọ ga-arụ o nwere na-abịa ebe a ndị onye ahụ dịka na timba ka ọ ga-akwụsị ike ọ onye onye na-akpọ emechazie ka unu gaịdị anyị agharụ ya na-akpọ anyị si nọ n'ahịa bụ anya amata oke ife n'ọrụ ka anyị na-eme nwere ike pọs onye ọ na-etili unu sent nke oyibo na-akpọ sent ka unu siri isi ọma n'owu ndị ichie ebe nna ya na ikwu nne ahụ Amaka oke ọ na-anụgo iwe ọkpere iwe ọ na-ekpewe iwe ọma ọ nara ayọ iwe ibi ya nara ayọ ọ na-ayọ uwe oke nke ahụ ka unu merie ya ebe akara nwanyị ka ọ na-atụkwasị di ya ewe akwa o ji were ezu ụmụ iwe iwe ọbụla bụ iwe ndị ichie amara eme na amara ekwu pọs ọnwụ amara ekwu ma iwe ka ọ na-eze unu amara eme na nke o metere ma ajọ okwu ma mkpọlọmọnụ nọọ ya ka ọ na-eze unu ndị ichie uwe ọ na-ayọzi unu ayịyọ ka unu meghelie ụzọ nye na ezigbo di nye na ezigbo nwa nye na iwe egwu ejije ka ọ na-eme mkpali amụ ya dịwa nwoke mma ya dịwa nwaanyị mma ka ọbụla ọ nọ n'ọra ma a na ọ nọ ya dị ikwu mma ya dị ibe mma ebe ọbụla ọ nọ na iwe ọma mere nwoke nwere aṅụrị nwaanyị nwere obi aṅụrị obere nwere obi aṅụrị nnekwu nwere obi aṅụrị site na ya ka eji enye ri ọlụ ọzọ a siela abara ga-abarago sizin oge obodo ji agbaghalaghala ka o soro ibi eketebe oke ka igbo n'onu ka olu n'onu ka olu malịa ka igbo malịa anyị si ọya ka ọ na nseke ka ọ na okwu na ụka ngwuru ka ọ raa anya aka ajọ okwu ngwuru ka ọ raa anya aka ka esi na-ezira anya aka ati ndị ajọ obu ndị ya na ya na-alụkọ ọlụ ndị ya enwughị anya ọkụ ihe jewele aja ije ma ndị jegole eje ma ndị ka na-kwụ akwụ n'ụzọ ma ndị na-akọ ọkụkọ agbawa ka ọrụ atọ na nkwa ememe aka agba ememe agaghị atọ na okwukwe ekwuche ya na ọ ghara afọ ire ebe ọbụla ọ nọ nwoke ya atụghị ya nsị nwoke ya atụghị ya ọgwụ ụnụ bụ ndị ichie na ụnụ ya awa aka ebie ọnụ ya na-egbuoli ọgụ ụnụ ya na-achụli ya ndị ilo
ansị nwoke gwọrọ ọgwụ nwoke gwọrọ ọgwụ nwaanyị agwa aghara emetụta ya ibe egwu ahụ ọbụla aka mma ọbụla aka mmadụ dụna ya na-eweta na ogote iwe egwu ọwụ omebie iwe egwu ya nọrọ n'ọlụ omebie ọwụ na ọgwụ agwọrọ agwọ na ndị otu ha na ya na-etike egwu ka akawa dụna ya adụwa n'alụ agwọrọbi ọbụla ọgwụ asị unu bụ ndị iche ka unu jee mebiche ya bụ onye na-echeli ya ka nke ghara ịga ya bụ nwa amaka nwa unu ka onye anwụ ya gakwa na unu ekwekwana ka nke onye anwụ ga ọnya ka anyị kwuru dịka anyị kwuru ya na ọgbọ ka anyị jikwa ọgbọ ka o jikwa ya adịle wee sị na tata dị ire onye chere unu n'isi chere unu ite ka ọ bụrụ ibe ọma ọlụ bịaba kọnekshọns bịaba n'ọnya ka anyị na-ayọ ọbala isi ọbala agụba unu bụ ezumezu ndị iche rụọrọ agwụ ya na nwa amaka anyị unu bịaba aja na bịabanụ nkene bịabanụ udo bịabanụ ogwugwu bịabanụ ndị ụwa bịabanụ ndị mmiri bịabanụ arọbụna agụbe nna n'ikwu na asị unu bịaba ọ bụ eze nwaanyị anya bụ amaka bịabanụ ka unu niile bịa izuzugbe ezugbe ka unu na-eliko ka unu na-aṅụkọ ka unu bịa unu nyelu nwa ụlọ aka onye ọbụla bịa ka onye ọbụla kele oke nke ya anyị mara mmedokwa n'ele ọ na ya mara mmedo n'ele ma a na-ele unu agụ na nsọ gị wuchi amaka solu bịa o nwekwara ọnọdụ nke gị o nwere tebụl nke gị ma ị ga-eso ndị ichie elichekwa wee baa n'ọnọdụ nke gị ọrụ Umu-Okpu bịabanụ o nwekwara tebụl nke unu bụ Umu-Okpu ọnụ na-eso ụmụ nwanne unu liko Umu-Okpu be nna na ikwu nne onye ka eji wela iku unu n'ọra si unu ka unu bịa ka unu lie iwe ọmụbụ Chibụzọ nwa nwe onye bụ ọnwa bụ mmiri nwile ọsọ igbo ndụ aka ji ọgwụ ga ebe na aja Egbenamma eji ebu ndị ilo ọmụ nwa bụ iwe kwudo unu si ka nye unu ka nna anya na-aka ebe nye unu iwe wee si na anyị eme omenala oke anyị emetana ya nabatanụ n'ọnwa ka anyị bụ wee si na taa ka a na-akpụcha nwa unu ibe aghazie nne a si isi aghazi awụ ya ose na-abịa agha abụla ya iwe ọma anyị aghara abụ ajọ iwe ezigbo iwe ka anyị agha na-abụ iru agha na-akpọ ezigbo iwe ọ ghara na-akpụ ya na ajọ iwe iru ọma gha na-akpụ ya ime ekuti nkudo ma ọ na-aghado ụwa ma ọ na-aghado obodo mma mgbe ọbụla ọnụ na-ekwu okwu ya dụ nwoke na mma ya dụ nwaanyị mma so ya ajọ nri nwoke nyenye ma nke a ga-enye ma nke aka ga-enye ya sị na a na-ebufe na ọ ghara adịle ọ bụghị esie ike ọ ya aghọgha n'aka nkụchasị ya na ọya na-akụta ego unu ije ya abụghị odo n'igwugwu ebe ọ zọrọ ụkwụ ya bụrụ ngozi ọ na-eme n'iru na ọ ga na-anọ n'azụ na-eme n'azụ ọ ga na-anọ n'iru ọmụma aka ukwu na ana ndụ ya o meta evulu ọ nyere ọ gbara nje unu ga-enye ebe obibi dị mma ọ ya bụ iwe a na-ayọ unu o wee sị na anyị kwuru eke kwuo ya n'oyo kwuo ya na kwuo ya na awụ kwuo ya na nkwụ anyị si na ọ ka anyị kwuru n'isi onwe ya na ọra nọ n'ebu si na nkwado a na-enye ya n'ibe n'iru ọma ga-abụ nke tela agwụ ka ọ ga-adị ekene ndị iche ekene arụbụnagụ n'ọnya bụ amaka okiwe n'ite ọ na-esiri unu ndị iche n'ọzụ ka anyị ji n'aka wee sị na ọ na-akpọkọ unu ndị iche ọra ndị iche ebe nne ọra ndị iche esi ikwu nne ọsị unu bịa tụba nzu chiesi olu ichesi igbo agwụ be nne agwụ ikwu nne tụọ nzu arụ be nne arụ ikwu nne tụọ nụ nzu ọrụ Umu-Okpu be nne ọrụ Umu-Okpu ikwu nne bịanụ tụọ nụ nzu aja na be nna aja na ikwu nne tụọ nụ nzu gene be nne gene si ikwu nne tụọ nụ nzu udo be nne udo si ikwu nne tụọ nụ nzu ogwugwu be nne ogwugwu ikwu nne tụọ nụ nzu a sị na ọ na-eku anụ ahụ na-agbara a sịkwa unu tụọ nzu a sị na ọ na-ekukwa unu na-ekuo ezumezu si unu bịa tụọ ụzọ nụ nzu
Ke na-emeli iwe ọ na-emeli ibe a sị wofu na ajọ ibe wetere na ezigbo ibe na iwe ọ na-ayọ unu iwe niile bụ iwe ọma ka ọ na-ayọ iwe niile bụ iwe ọma ka ọ yọrọ unu nke olotere bụ iwe ọma a sị unu welie na-eju olie nke bụ ajọ iwe olotere si na ọ chọrọ ya unu wofulie ya a sị na ọnya ka anyị kpere na ọ bụela ikwu ka ọ ga-adị ọnwụ ka ejikwu ọnwụ ka o ji ya dịla a sị nọ nzu ka a na-ama unu anyị nwa na-amakwa unu nzutu unu na-atụ nzu a sị nke unu na-eme ka ndụ ya na-adụ mma ebe ọbụla o tiri aka ka ọ gazie iwe egwu emebizina unu wetebe ego ọnụ weta na nnekwu onye unu na nnekwu unu weta n'oke onye unu n'oke otu agbazina ya na otu anaghị agba mma ekwu ụlụ mma alụzina ya na iwe anyị kwu onye alụkwu na anyị si na-edo edo na-edo obodo iwe ọma ọ ga-edolie na eke ọ ga-edolie na oye ọ ga-edolie na agwa dokwelie na nkwụ iwe ọma ka ọ na-ayọ ọ nara ayọ iwe ibie anara ayọ ọ iwe ibie na-ayọ ka ọ yọrọ unu ga-emeli okie wee sị na ekene m unu wụ ọra ndị ichie be oke ire ọmụchi bụ ụzọ egwu ọnwụ mmiri enweile ọzọ igbo ndị aka ji ọgwụ ga-ebe na aja Egbenamma Ejiegbundiilo na anyị achọkwa n'iwe chafụla achafụ n'unu a na-enye unu ọjị n'otu ọ dụrụ ọlụ m mana ọ n'otu ka ozi ka m na-eje awụ ozi m na-eje ọ ugwu unu ka m na-akwụ elu ọnwụ unu aghara arapụ ya ka ọtọ ka agụụ na-ajụ unu na-emebili ewe na-agasala ewe na-ewosi ewe ewesị na ajụjụ ka m na-enye unu n'otu taanụ n'otu takwuonu n'otu na ekpere ndị na-ekpe ka unu merie iwekwala otu n'ọnya ka anyị kwuru ele ikwu ka ọ ga-adụo n'ọnya bụ ọjị anyị na-enye unu wee sị na m ekenekwe unu na ọjị ọzọ anyị ji n'aka bụ na wee jela ozi elu niile ọ bụghị eso n'ọbụla enu anyị malụ medu n'ile ọ na anyị amakwa wee kpe donile na n'ile ụlọ agụ na nsọ udo obi adịkwana ya ọya nne m bịa ka isela ọjị nke tie aka were ọjị ka e welu nke anyị enyere ewu ndị ichie anyị awaso unu ọjị si n'ọjị ka anyị na-ere nke ọbụla bụ ajọ iwe na anyị si na anyị na-ewofie na anyị na-enye unu ejela ozi na-enye n'iwe mgbe ọna anyị kenere unu anyị ọzọ anyị enyewo mmịa ọmịa ka ọ na-enye unu ndị ichie be nna na ikwu nne weta ụlọ nwa ọnụ na-edo ọnụ n'oyo ọnụ na agwụ ọnụ na nkwụ ọ na-enyekwa unu si ndị nọ n'aka n'ihu ọnụ ndị nọ n'aka ekpe nwụọ ndị nọ n'iru nwa ọnụ ndị nọ n'azụ nwa ọnụ anyị si ụlụ mma alụzinya ụlụ mma alụzinya nke ọbụla o tiri aka ya gazie unu emebizinerie iwe wetere na iwe ọma unu emezina iwe nseke na iwe iyi na Anambia na ejiri akpata etuwa abụ ọgaranya na ọrụ ọgbacha mbọ ọ na-eli n'ute ọ na-ewutie bikonu ka ọ bụnarị eweta iwe mmebi ka unu wefulie ya bikonu ka ọ bụnarị ewetali iwe mmebi wefunie otu agbazina ya na otu anaghị agba mma egwu iwe a na-ayọ unu otu agbazina otu anaghị agba mma egwu otu agbazina ya otu anaghị agba mma egwu ayịyọ ka ọ yọrọ unu okie ka ọ na-ayọ adịka ibe na-agụ akwa ọ na-enye unu ndị ichie anyị si
n'ọjị ọgwụ ka ọ ha ụdị ọgwụ a na-akpọ akpa abịa ya rakpọ ya bịa na-eke ọ rakpọ n'oyo weta m egbe na ọkụ ya rakpọ n'oyo ya rakpọ na agba ya rakpọ na nkwụ o mere já pompe campé ici ici. Ada deh, ada tujuh kantor. Ono na ame kwa nkwụ. Iwe ana na ame na nkwụ dị egwu. Novo kama na bako na. Ya na ame na nkwụ dị egwu. Ọkara na ami awewe. Oro bele ya. Nke mmịa ndị ichie, mmịa ndị ichie ka ọ na-enye unu. Ọ gbakelere anya weta mmịa ndị ichie si ka onye unu ndị ichie be nna ya na-ekwu nna. Ihe ahụghị iwe ndị ichie na unu ga-adụ n'Igbo dụ n'oyibo. A sị ṅụọnụ na-eke, ṅụọnụ n'oyo, ṅụọnụ na abụ, ṅụọnụ na nkwọ. Ọ iwe o nyere unu. Ọ sị ndị nọ n'aka nne ya aṅụ, ndị nọ n'aka nne ya nọ n'aka ekpe nwụọ, ndị nọ n'iru nwụọ, ndị nọ n'azụ nwụọ. Anyị si ume na iyi aghara emi ume eme na iyi eyi m ọ bịa ya egbu onwe o mete vuru n'ọyịwa ọyọla unu ele okwu ka ọ ga-adụ. Wetie ebe nye m ibe ahụ wetie izugbo ezigbo ndị ichie ya bụ egbe na ọkụ ọ na-enye unu oke ọkụkọ ka unu mee oke ọ ga-enyekwa unu nnekwu na-abachie ka unu mee ihe nnekwu ọ ga-enyekwa unu agbọghọ na-abụ Umu-Okpu ka unu gọzie ya ọ na ka ọ na were akpọkụta ezumezu ya na ya na-abụọ ya wee sị na ọ dụgoro mmadụ ọ ga-adụrụ ya n'oyi dụrụ ya na agwọ dụrụ ya na were wee sị na ọ ghara adụ na ọ ghara ji anya abụ iru ọma. A sị onye ahụ ya ewu a na jere mmiri si na ọ ghara abụ n'iru ya bụ onye ya mee na-azụ onye ahụ ọ bịa ibu ebu onye ọ ghara anyị ka ọ ga-adị ọwọ ka anyị ji ọwọ ka o ji adị. Ọnụ ndị ichie bụ Okife na ndị ichie si na ikwu nne ya bụ Amaka Okife. Ọnụ ka ya bụ Amaka na-enye nri tata nne ọ na-enye unu ndị ichie unu merie ya mmatọla gozie nye ahụ mme iwe mma ọ na-emelu unu a sịkwa unu merie ya uche kenye oke dị mma tụgharịa ndị ilo oke elubi aka mana adị nnene nwa mana ihe ọbụla ọ na-eme biznes ọ na-eme ka ọ gara agara tụgharịa ndị ilo anya bụ ihe ọ na-arịọ unu ese amanụ mee unu donile ọ bụna ama akwawe nne unu donile ma a na-ele unu agụ na nsọ n'ọnwa ka ha enwe erigwekwe na anụ were azụ kwụọ ụgwọ anya bụ ahịa anyị na-ayọ unu biko ayọ ka anyị na-ayọ ka unu tiwolie asịwolie ihe egwu emebi otu agbaziri ya na ihe egwu emebi wụtụ na wụ nke si ene n'aka biko na gbaghalụ ọrụ nke mmadụ na-eme welu bujelu na onye ahụ biko na-ayọ ka anyị na-ayọ biko na ayọ ka anyị yọrọ unu ebe o mere unu ibe o nyere unu ibe taa asị nka ka ọ bụ ibe ibe o nyere unu meghe ụzọ
onye iwe na-ewe iwe wezine ndụ si kawa nọgbu onye na ya eji ike nọgbunye nwa Amaka Okire a sị na nwa Amaka Okire ya eji ike nọgbuwa na eke nọgbuwa na oyi nọgbuwa na nọgbuwa na nkwọ ọrụ anyị n'ọgwụ ka anyị kwuru n'isi ọmụmụ